He's not coming to help you. He's not coming. I don't care. No, right. You want to do start disturbing them. Let me do that for them. Paid partner. 3 a.m. I was still awake. Na gist, na who dey sleep for this time? Okay, she's getting ready to tie the knot. That's not the playful. Show you which what? It's not for me. Okay. Mama just maybe later. God, this makes sense. No, they're not. I don't even wear slippers. Wow. Hey. It's the lips that I'm feeling. Just Don't say look at your husband no go clean them before. Hey, it's so fun. Oh my god. Oh my god. I will slap you. If I'm a phone again, you are not the bride. You are not the bride. Yeah, let me people come. Oh yeah, baby. Wow, this is lovely. Adaton, whose room are you going to? I don't know if you understand. Yeah. I need to take it off. God, if I just spoil. Ada, look at me. Ada, look at me. Well, it's not easy. Oh yes. Thank you, my DJ. You are wonderful. Wonderful. Yanne wure wayo. Shiba kya dalawa. Okay, guys, wala. Go change hapa. Utare kwa ni.
don't know what is holding this. Yes, she wanna see the right one. She wanna clap the right one. She's the right one. She wanna see the right one. She wanna clap the right one. I tell you. Yeah, so if you are 1 minute old, if you grab the right one, you are the wrong one. Your house will be hell or earth. So it is certain now. You know who not try. I don't see what is the one.
bụ nwa ọzọ na ya n'isi ụlọ na-asị na ụlọ ya dị ka echeche na-agwa m wee na-asị na obi a agbakọtara ebe a werekwa ya nọrọ bịa werekwa aka ebe maka ihe ọma na ndụ ụlọ ọma mbụ ihe ọjọọ n'isi ụlọ nke ọ ga-abụ ihe ọma n'isi ụlọ wee na-asị unu ga-azụ ụmụ ụlọ ụmụ ga-azụ ụlọ ya mụ onye ụlọ ya zụtanwu maka na ihe siri ike mgbe e zụrụ Adaobi ana m akwụ ụgwọ akwụkwọ mgbe ahụ o tekwere n'elu nwanne nwoke akacha ama ibe zọrọ mbụ na ana m azụ ezi ezi bụ ị na-azụ ezi onye bụrụ ga asụ onye ahụ bushman eti ị nwere ike ile ofu ezi 150,000 were kwa nkwụ eji akwa nkwụ maka na onwe ga abịa ka ọ bụ ị na-azụ abịa ị na-apịkọ apịkọ ebe ego ezi bụ ịchọkọcha ibe ete so wee na-asị na ụlọ ya zụ ụmụ ụlọ onye adụrụ na mma wee na-asụ ndị niile bịara ebe a ụkwụnụ ji bakwuje na-achị elu wee na-asị na ihe ọma ga-eso ụlọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. DJ biko onye gị music onye stand up mada nwaanyị mgbọrọgwụ ama m ya ịnị ya tata m ụbọchị gị nekwe na aka ji ọzọ ogbu ebi esugo ike okwu ngwa DJ give us music thank you ike okwu anyị